Mmemme Amorka Day 2024 bụ nnọọ mmemme ụbọchị pụrụ iche ụmụafọ obodo ahụ ji agbakọrọta ọnụ tụgharịa uche n'ihe eji wee mara ha, kwanyere ọdịbendị ha ugwu ma rikwazi oriri ihe ndị ahụ jikọta ha ọnụ dịka obodo. Ya bụ mmemme were ọnọdụ n'ama egwuregwu Community Primary School Amorka dị na kansụl Ihiala na Anambra Steeti. Isiokwu ya wee bụrụ ijikọta ọnụ maka mmepe ma bụrụkwa nke dọtara ndị isukwu dị iche iche bụ ụmụafọ Amorka ji eje mba, tinyekwaziri ndị ọzọ bịara ịkwanyere ha ugwu, nke gụnyere eze ọdịnala ha bụ Igwe Ken Obirolemgbe nakwazi onye na-anọchite anya Ihiala nke mbụ n'ụlọ omeiwu Anambra Steeti Honorable Jude Ngobili, nakwazi otu onye okwu ya na-ada ụda n'obodo ahụ bụ Amorka Maazị Chinedu Ezidiegwu, onye isi odeakwụkwọ ụlọọrụ kọmishọn na-ahụ maka ngalaba iwu n'ala Anambra Steeti bụ Barrister Stanley Mbanaso na ndị ọzọ nụrụ ya bụ akụkọ n'ozuzu oke. Obodo Amorka nke dị na okpuru ọchịchị Ihiala bụ obodo dị na agbata oke Anambra na Imo, nke ha na mgbidi ọzara na ọha ụgbara. N'okwu ya, onye nnọchite anya ndị Ihiala 1 constituency n'ụlọ omebe iwu Anambra Steeti Honorable Jude Ngobiri kọwara na Amorka bụ nnukwu obodo nke kpatara na ha kwesịrị isonye na atụmatụ gọọmenti wepụtara iji wee nyere ndị mmadụ aka, sorokwanụ public-private partnership na cooperatives iji nyere ha aka ka ha wee nwee ike inweta ego n'aka gọọmenti. O kwukwazịrị na ha ga-ewepụta atụmatụ niile ga-akpatụta ndụ ndị ogbenye, chịkọba ya iji wee mee ka obodo Amorka na-aga n'iru. N'okwu nnọọ ya, aka na-achị Amorka Igwe Ken Obirolemgbe kọwara na Amorka Day bụ ụbọchị ewepụtara ka ndị bụ ndị Amorka wee bịakọta ọnụ wee kene Chineke maka otu o si wee guzobe ha. O kenere Chineke otu o si wee dunata ụmụ ya n'ebe dị iche iche. Like you see this Amorka community, we have the last community boundary in Anambra State. Yeah, government na try for Amorka because I make a request and I level consider ya nyere anyị aka. Onye President General nke Amorka United Union Dikin Emmanuel Okonkwo kọwara na Amorka Day bụ nke na-egosi ndị ha bụ, na-egosikwazi na ịbịakọta n'otu bụ ike ha. O wee kọwaa na ọ bụ ọlụ dịrị ha ịdị na-akwalite ya bụ omenala eji wee mara ha. O jikwazi n'oge anwa wee kpọgharịa ndị nta akụkọ ABS na ụfọdụ ihe ọ rụgoro kemgbe ọ rụgoro n'ọchịchị dịka afịa nkwọ Amorka ebe a na-ele ji. Ọ gbakwaziri ogige ma were akataka gate wee donye na civic center nke obodo ha, ma na-awakwazi ọwa mmiri na University Road iji wee mee ka ọ bụrụ nke a ga na-aga ọkacha na udu mmiri. O wee were oge wee yọọ gọọmenti Anambra Steeti ka akpọtara ha ọsọ enyemaka site n'ịbịarụ ya bụ ụzọ gara na Anambra State University iji wee mee ka ha wee nwee mmepe ngwa ngwa. Iru anyị krọsụkwa n'akụkụ nke ọzọ, o tiri ebe a gagide ruo na Chukwuemeka Odimegwu Ojukwu University. Anyị fụkwa na ọ ga-adị mkpa na ọ bụrụ na ete ya okporo ụzọ oyibo na ọ ga-eme ka agamniru na mmepe obodo rute nso, mekwa ka agam njem nke ụlọ akwụkwọ ahụ gbalitekwuo. Oge a na-agba ha ajụjụ ọnụ, onye Executive Secretary Anambra State Judicial Service Commission omebe iwu Stanley Mbanaso kọwara na Amorka bụ obodo ya bụ nnọọ ndị na-enwe aṅụrị maka udo nachiyetara n'obodo ha site na enyemaka Gọvanọ Chukwuma Soludo na Kọmishọna nke Local Government Chieftaincy na Community Affairs bụ Honorable Tony Collins Nwabụ nwanne. O wee nwee olileanya na ya bụ udo ga-atọ atọ iji wee mee ka gọọmenti bata ma lebanye anya na ọnọdụ enweghị ezigbota ihe eji enyere ndụ aka dị na obodo ha. Onye isi na ya bụ mmemme Maazị Chinedu Ezidiegwu kọwara na nke a bụ izizi ha na-eme ya bụ mmemme maka esemokwu nogoro ọtụtụ afọ. O wee yọọ ndị ọchịchị Amorka ka ha bụrụ ndị ga na-akọwara ndị ha na-achị ifefa na-eme
ka e wee nwee ike inwe udo na mmepe tọrọ atọ. Nze Chidebere Dike ji eje mba na otu agadi nwoke sitere ụmụọkpara Amorka Maazị Benjamin Ụzọma nwere oke aṅụrị otu ụmụ ha si wee nata n'igwe ma too ndị na-achị obodo ha. N'oganwa ha wara achịcha bekee nke ha kpọrọ Unity Cake, ebe mmanwụ dị iche iche bụkwazi nke mere ndị mmadụ obi ụtọ. Site n'agba egwuregwu Community Primary School Amorka, Ọgọchukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.